enyi m nwoke maalụ mgbe anyị nọ yunivesiti anyị na-abọbụ n'ofu room. In fact, anyị dị ịtọ wee bili n'ofu room. One of them bụ ife nna ayakarị. Dị ụtọ na ihe njebulu nwoke pere ezigbo mpe. Ịghọta kịta. Oge ọbụla owelie na-agwa m okwu, oge ọbụla owelie na-ama m njakịrị. O mee m nwụna n'okiliko m. Ụjọ na-atụ m ịgwa ụmụ nwaanyị okwu. Ihe niile anyị nọ na yunivesiti. Ụjọ na-atụ m enwere m ike ịchụ nwaanyị maka na oge ọbụla akarịla ụka iwu na ọ ga-ekwu maka ya. Enyi m nwoke a na-agwa unu maka ya, ihe o bubu almost 7 inches ka o bu. Mana anyanwa na nke epere ezigbo mpe. Mgbe ọbụla anya jele ịsa arụ a ga na-akụ ya ọnụ. Mgbe ọbụla ịmagolu chai even na ọ na-agwa ya sị na o nwere nwaanyị a ga-ekwu ya. Ya tasala afụfụ n'aka this guy na-enwere ike na-akarị ụka kịta ọ sị na odogwu ka ya bụ na ya jụọ gị ugboro na-abụọ isi akwụsa gị isi ga-epe mpe ị na-esogheli ya n'ike n'ike. Ọ sị ma nda actually na ụmụ nwaanyị na-esogheli ya onye jesi ọkọla ibie ọ na-ajụfanya ya gba nkịtị. Ya malụ mma nwoke mana ọ sị ihe a bụ problem ya. O menyenye focus ọ na-akwụ ya na-agụ akwụkwọ. No, ya na-emere ha assignment, ya na-emere ha so many things. Ịghọta kịta. Ọ sị m nne nya na-edi until afa agụsịa akwụkwọ nya wee nweta ọrụ na hotel as a hotel manager na-alụ ọrụ ebe ahụ. So ya da achụ nwaanyị na onwe this particular lady nọgide nọ nnọọ na-esoghili ya oyi ya na-enughi ya na mgbe ụfọdụ ọfị okponye ya kwụ elu. This girl esokete ebido gwabịa na ya bụrụ nwoke. Ọnọkata bido gwabịa na ya bụ ya na-akpọ ntu. O wee nọgidezie wee kpọọ ya one day wee sit enye da wee sị ya na ya love ya too much that na enwere ike ịlala ụla na enwere ike ịna ana na enwere ike ịkwụ ọtọ. Kedu ihe ọ bụ? Ọ nọbụrụ nwoke ka ọ bụ ma o nwere nsogbu ya gwụ ya na ya ji ndụ ya aṅụ iyi ihe sọrọ anya bụrụ na enwere ike igwu ya mmadụ. Ọ sị m for the first time ya kpekpọrọ ya wee baa na room wee bido wee gwabịa ya gwasị anya na-eche ka ịmagolu ka o behave somehow. Dịka ọmụba amụ si ya na ọ bụrụ sọsọ odogwu ka eji eme nwaanyị ka ọ dị happy. Ịna ya chọrọ ịma ma ọ dị nkụ ka ọ bụ nọ nyanwa ka ya chọrọ na ọ bụrụ odogwu ya ka ya chọrọ. Until one day ka fathers were familiar with each other. Dịka wee kpọọ anya sị anya bịa bie ya wee luo that day mago ka falisielu nne mago na nwetasi onwefe. This girl atụkwala anya na-agbachapụ ọjụụ ya na-agbachapụ na-ekwu ọgbakọlọ ọta na-ekwu ịmakolu ọ na-asị ahapụ ife anwa. Nsị m na nwoke ka ya bụ arịa meghelibe n'ụsọ ofe na-abọ wee sepe ibongi na ife niile ya practice maka na ka ọ gwasịrị ya na bido na-eme practice na watch movie ịmagolu na-eme all those things maka na ife afọ gwara ya make a lot of sense. Ya practice chefa ncha niile na-arụ ya. This girl kopu si o wee sị gịnị hi this girl wee maa anya ka gum. Sị m nne fasisi ibongi nwa na-etu ese afa odogwu m agụ m nke nwa taiga ịmagolu so many things. O sị m nwa wee jidete moral ya wee raise nye to the highest order. Ya na this girl wee kwụba n'ifefe akwụrụ bụ 3 years. Ya wee sị ka try godu nwaanyị ọzọ. Ya chọọ nwaanyị ọzọ gbado tega kwelie ya na ya na-abụ sekwa ibongi ya yuzukwe magic hand ya and others. Nke adapụkwa okopụ. Ọ sị m nne bafu ka anọbụlụ nwoke bafu ka anọdụba happy bafu ka anọchigite na mmadụ. Ya wee megide ife na enyi nwoke afọ ka na akwụkwọ olu oke ya gwala enyi nwoke na enweghị enyi nwaanyị. Ọ sị ya chọrọ ịfụ that lady. Na fa megidele ife a megide o wee fụ that lady. Na ọkụjasịla akụja bụsọ ọfụla enyi nwaanyị na ọkpa anya n'aka. Ọ sị ya ọmaba enyi nwaanyị njakịrị sị na na-erikwa ibongi nke nwa na ọ na-ekwu okwu very rough like ọchọ dị ma onye ọ na-hurt ma ọ na-ekwu okwu. Ọ sị m nya wee mesie wee nọba that very lady. Na ka na-agwa anyị ife a kịta na faji ụmụ na-ese ya na this lady na faji ụmụ na-ese maka na ọ mụrụ ejema. Nwaanyị na-abụ nwoke na-atọ. Ọ sị bụ mana enyi ya nwoke afọ pasisi nche si na agwụ okwe n'ihe ahụ n'ọnụgo nwaanyị.
na ya na nwunye achọgo nwa for 7 years na fa akwụghaligidego ike kwụla ọtọ gwụfa. Ọ sị m na some Sundays na-eduru ụmụ ya na nwunye efe eje visit efe fa visit chekwa efe sometimes fa nwa abịa. So na nke ikpeazụ a nwunye wee kpọnya sị na ya na-abọchọ ka ha fụ ya wee kwalụ wee chebe wee lụọ. Nwunye wee kọbalị ya wee sị ya na asị na di ya enwere ọchacha na since ka fa na try mana ike agwụgwọ nyanwanya ji try ya agwagodi na a ga-aga n'ụzọ jee chọọ nwa ma ọ bụrụ na ọ chọrọ ime ife ibie na-eme ka fa mee gote ihe a wee mee which di ya jụ. Ọ bụsịkwa na ya bụrụ afọ ime anwa bata ọ sị na ya chọrọ ya chọọ ya ka ya naba wee bịa wee yọba nyanwa ka a mụọlị ya nwa. Ọ sị m nne n'ike kwụọla ọtọ gwa ya ọ na-ayụ ya na-esogheri ya ya sị ya mba ya ma nne ya. So ya wee kọlụ one of his friend wee sị ya kedu ife ọ ka na-eche ya mụọlị ya nwa na mkpali niile this guy kpaligolie na o kwesịrị ka ọ mụọlị ya nwa ọ ya amanya malụ maka ife ọ gwagolie n'ụwa a. Ọkwa ifuru ụmụ nwoke unu dị egwu ụwa ụmụ nwaanyị akakwa mma ma ọ bụrụ na a na-ese okwu maka na gị na nwaanyị asebe okwu unu sebe unu esebego onye ọbụla ejebela onwe ya. Mana ụmụ nwoke ga na-ese okwu ka na-atọ ụtọ onye ọbụla eweli edobe n'azụ obi na-edie na-atọ ụtọ. Ọndọ ife a mere na unu na-egbu onwe unu. Ụmụ nwoke na-egbu onwe fa. Yes, ị ga-ama na onye a otugo gị dipili ịmaghị gị na ya na-akwụ ịfụkwa igbupụta aka unu ekwe ịfụkwa unu aṅụba mmanya. Etu this guy si wee kpalie enyi nwoke o kwesịrị ka o nwee ife jikọfa mana fada bụ ọka na-atọ ụtọ. Ọ bụrụ na that guy nwere obele odogwu abụrụ ezigbo mmadụ ife ọkala imego this guy maka ọ bụrụ mmadụ niile ga-edili gị ife a to the point na this guy oge ọbụla ọ na-egbu emeli ife eji wee mee which means na the guy enwere boundaries ọ chọrọ ime onye ọhụt. Who knows ife ji enu na enyi nwoke si anya ma enye mana ife o ji wee chọọ ka ya mee enye bụ ka a gosie na nwoke abụrụ by 6 inches or 7 inches. Na mama m na-aghọta na. So nwanne m kedu ife ilo kedu ife ọdọgo ka this man mee ọnya kwelu melu the lady ihe ọyọrọ ya ka ọnya jụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this guy aka iji ma ife ọ ga-eme. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.